nwanne m atali m n'ụwa mgbede ka mma na a na-ebido naanị wee ribe n'ụwa mgbede ka mma egwu na-eti ụwa mgbede ka mma ụwa mgbede ma si na chi bebitiri egwu a bụ na oge anyị dị n'ụmụaka kịta adị m 91 years m 1930 oge anyị dị n'ụmụaka ndị ibe dị ka arọ iri na ịnọ ma ise eso m ụmụaka ibe mgbe na-eti egwu gbasịa ya na-ebidozie program ebe a ka na obodo mee program mgbe ebe a ka si nweta ego njiwelo bido ndụ m a na-akpọ program bụ Jita Playtime na NBS ife mgbede ike igwu ụlọ bụ ịwara nsogbu dị n'obodo anyị mana anyị ga-emezi nsogbu a nsogbu dị n'obodo anyị mana anyị ga-emezie ya anyị ga-eji mezie bụ ịkwụba aka ọtọ nwa mmụọ emegbuna nwa mmadụ emegbuna nwa mmadụ mana nke na-achọkarịsị m na-abụ nnọọ tụpụrụ anyị bụ agbata obi onye bụ nwanne ya ji asọ m nsọ bụ na ọ na-egosi na nwanne na nwanne nwere onye a bụ onye Hausa, onye a bụ onye Yoruba, onye a bụ onye Igbo, ha nwere ike ọnọdụ ọnụ adụrụ ofu ebe nwanne bụrụ nwanne gbata onye bụ onye bụ nwanne. ndị be anyị na-atụ n'inu si na agbata obi onye ka bụ nwanne bi n'agụ ya bụ na ị ga-amalụ na agbata obi gị na ya bi n'ụlọ ọ bụ nke dị n'ilo ka bụ nwanne bi n'agụ. Gị na agbata obi esekwa n'okwu gị na ya ebu n'ilo n'obi ọ bụ na gị na agbata obi esegodo okwu dozie na onye bụ okwu maka na o nwere onye mmadụ onye ga-enyere ibi aka echi niile maka na ndị be anyị na-atụ n'inu osi na agbata obi onye bụ nwanne ya agbata obi kakwazi nwanne bi n'agụ.